ụmụnne m na ụmụnna m ele otu ọnụ kwọnụ hụrụ chi ọnwa nọ ọnụ nwa mba nọ awụchashiela n'ugbo ụmụnne m anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nọ mza ya sị m na m were dela akụkọ n'ugbo tụwara ya ụmụnne na kemgbe 2 days ya eribeghị na echiche egbuole na ya amaghị what to do na ya amaghị ma ya gaga ihu ma ya gaga azụ ya gaa n'ihu sị m na nne na nna ya nwụrụ mgbe ya dị obere and ọkwanụ naanị ya ka mụrụ ọ ya ka nwanne nna ya ebido kpawa ya agwa ọjọọ na mgbe ụfọdụ a na-agbachikwu ya ụzọ 2 days eribeghị nri na nwanne nna ya ahụ na-akọ ya ihe ka ya wụ nkịta ifasị na nkịta wụ domestic animal a na-epet na nwanne nna ya na-akọ ya ihe na ọ na-eji ogbiri aka ya ka mgbe a na-akpụgbu agwọ mgbe ahụrụ agwọ na-achị akpụgbu ya na ọ wụtụ n'oji akọ ya ihe na ya tagidere ahụhụ n'aka ha tagide ahụhụ welite aka 17 years na o rejistara ha ya WAEC na enweghị ofu mkpụrụ WAEC onweghị ihe dịka skuulu ya na-aga skuulu mmiri ọka agata aghara echi mgbe pe webịara bịa jụwa ya sogbu nduke anọchakwa nwa nke a na ahụ gịnị finally ọ kwụsịzie ya skuulu na ya na-ewetara ya oke ajụjụ na ihe ndị mmadụ na-ajụ na ọwụwụ ndụ ya na-ahụ mana anaghị ajụ ihe o mere na ya ga-anọga n'ụra ọka ọfọ o mere expect itete at least 3:30 bido hichawa ime ụlọ bido shiwe bido mewe ihe niile ọ bịa lee anya ya shikwa mmewe ọmọri by that time mgbe Chineke n'ọka ka jụkwa oyi awa ọmọgharị ahụ ya ahụ ebido nwụma ihe na ọgwazie were ya tete by 3:30 ebido skọrọ bụwa ụlọ hichawa ụlọ ihe a megide ya tagide ahụhụ ahụ 17 years ruo otu ụbọchị nwanne nna ya ha aṅụcha mmanya luo nwunye ya anụkwanaghị ya ọ gwasị ya bịa ngala na ya kama bịa nga ọsịsọ ya bịa ọ gwasị ya mgbe yi isie nwe ihe doro ala gbasha ụkwụ ya ka ya ele ma ya mara na nwoke na ya jọsọ ka ya elekwa ọ na-eshi mmanya ya egwuzoro ya tụpụrụ ihe ọnụ ọ nọrọ nga ala aka lara na-eji ehichashi osisi na-eji ekopụshi cobwebs this long broom ka ọ kọọ ya na ya kwụọ ya aka o were isi kọọ na mgbaja rahụzie nga ya filie na ọnwụọ na ya ebuo ngwongwo tụtụọ efe ya nọzi n'ime ụlọ na-ebuge ngwongwo lekwe ihe ka o bilitere gwuzoro staga ya gbalaga gbafuo ebe ya na-aga ya ma na ebe ebu akpa ya na nwe ya agaje na enweghị ebe ya ma ya machakwana hụ ndụ mere na n'ihi na ndụ mere na ya achọghị ka mama ya lụọ nna ya so akụkọ ahụ akụrụ ya na mama ya gbakwuru nna ya so mama ya nwụrụ mgbe ya dị nne na nna ya nwụrụ mgbe ya dị only 2 years old so ndụ mere na ya bịahụ fọ ha ya makwana ụzọ esi aga ebe ya gawa ebe ahụ ọ gịnị ka ya ga-akọ n'ihi na akụkọ si na papa ya alụghị mama ya alụ in fact na mama ya gbakwuru nwoke so that relationship anọ dị ya ma otu ya ga-eji bịa kọwawa iburu na akpa n'aka hụ one brother the brother Joyce na gịnị ka ọ na-ebere akwa ya ele ya anya otu obi si ya kọsara ya ọsị ya na ya don worry ya bịa na ụlọ ya ka ya hapụ ya for some days chọrọ ya ego ọ ga-eji make wa move na nwere na onye ọ nwere anywhere ya sị ya gwa na enweghị onye ọbụla ya nwere olewe Joyce afọ ole ka ya dị ya gwa ya dị 17 years Joyce ele mgbe ya ga-eme 18 years ya gwa na November and ọ sị okay in the next 2 months ya sị yes isoro gawa n'ụlọ ya onye eriekwe na ericha ṅụọ mmiri ọsị ya ga-asa ahụ ya gasa ahụ wesị mgbe ewepụtacha nwe ya na akpa ya pịa ya ka briz bata ya na ahịa awa akwa efe odoro ma ndị asara mmiri ma ndị na-asa mmiri separate ha nwe ndị dị deti ya sancha ha gbasa ebucha efe niile sancha ya gbasa efe niile ka ya sara gbasa saa akpa ya ahụ mmiri dị very happy hichasịa ụlọ mejiere the brother ụlọ enwe ihe ya maara eme ya edozi ụlọ hicha scrub ime ụlọ mejie everything the man lọta lege so ya nwa hichachiri ebe ya sị ya nwa hichachiri ebe ya sị ya mgbe ya bịa ka edeke out n'oge mgbede ruo oge mgbede pụọ ọzọ ịga bịa ya gwa ya sị ya ṅụbe bịa mgbe ya sị ya there is always a first time for everything na ya ṅụọ n'ọga like ya sị mba ya na-aṅụga ọfọsọ ya sị ya ṅụ ya sị mba ya na-aṅụga na ya na-aṅụ ya like ihe ụtọ ọtọga na ọ ga-achịgharị ya afọ
olewe ya nwa ṅụọ. So ka ha lọtaziri n'abalị ahụ, ọfọsọ ya wakpo n'ike n'ọda dị ka ịlụzuru ya mara nwoke n'ọda dị ka ya ịlụzuru virginity ya. O ruo the next day, enyi ya nwaanyị I pay ya visit. The next day wụ Friday, the girl abịa weekend. Obido kọwara the girl na ọ the one girl epikiri na street na the girl gbago something na ọmaghị ebe ọ gba aga, na a very young girl na ọmaghị ebe ọ gba aga, na ebere metecha na ọ sị nne ya nwụọ na nna ya nwụọ na nkụl ya chọrọ ịwakpo ya. Imagine nsọ ala nwanne nna mmadụ. That man must be a fool. Kọcha ihe niile mana ọ gwaghị enyi ya nwaanyị na-adị ama mma ihe ya mere nwanne n'abalị na ọnụ ya agaghị agụchara ya. Ihe ahụ ọ na-ekwu na-egweghị iwe, ya eburu akpa ya ya tọpọdoro ihe ọnụ ya sịdị ihe thank you, ọsịdị ya isi n'ihu ya na this girl pụọ. The girl a stop ya si ya na ya notisiri na obi adịghị ya mma na ebe a ka o hiri ya si yes na ihu ya ahụ ga n'ihu ya gosiri that na this guy kpara ya agwa ọjọọ. Ya ekpegho akwa ya gwa sọ ihe kpata na o ji pụọ, sịdị ihe thank you na ote ihe na ọkọga nga na opi ikiri na ya dị very very sorry na ọ dị helpless na ihe nwoke enyi nwoke kọkọ wọta ọ dị ya si yes ya bee akwa gbawara ya obi. The girl asị ya don't worry na ya chere ya outside ya bag inside ka gwa enyi ya nwoke that na obere nwa dị helpless neediri mmadụ, ọ kpọrọ ya bịa nga take advantage of her, molest nwa ha. And this girl na-akọwa na ọwụ ya nwa nwoke mbụ ya were otu a createre nwa this bad experience. Nwatakịrị na o legodo otu ime ụlọ ebe niile dị otu ihe ọ na-akọ na the girl scrub meke ụzọ. This girl hichara ụlọ more than otu ya nwa nwere ike isi ehicha ya, even though na ya nwee enyi ya nwaanyị. Olee ahụ this girl mere ya mbere si na ọ obere nwa 17 years ọ gbawarịa ya dị afọ na ọ dịrị over between two of them na ọ wote this guy na lewe enyi ya nwoke enyi ya nwaanyị. So ihe o mere na ihe ọ na-akọwa why must he be over na gịnị for a mere random girl, for a somebody, for a nobody. Why is that nobody wụ nwa mmadụ na ọgwụghị nwoke na ọgwụrụ nwoke na ọ ga-ejiri this girl mere nwanne help ya na onweta ọ ga-eshi treat this girl nwa agagodo ebe ahụ ọ chọrọ ịga mgbe ọbụla ọ lọtara ga-abịa pay ya visit. Somebody na-enweghị nne onweghị nna onweghị nwanne nobody. This type of girl iji ya iwere ya mere pet sister mere ihe ọbụla ọ na-eme na ndụ ọgụ maka ọ ga-eji na ụlọ nwa ụmụ nwoke ụnụ ha opportunity ụnụ na-eme isi ya look at a fine girl na mana this girl mara mma. Ọsọ enyi ya nwoke wuzoro na-ele so ngwa ya dị sorry. The girl abaga n'ime ụlọ were ihe pụtawa wee sị ahụ anara gị efulo na ọ weta the ladyship bịa n'ụlọ ya na ya gbara almost age grade. The girl karịa ebe 22 years or thereabout, but o birile na one room ebe ọ na-eshi aga amụ ọrụ. So ya na ya abụọ anọ ọbịa tige n'ọrụ ahụ ọ na-amụ ka ya na-amụ ọrụ ọnụ ntara na ya nwa registrị ya nwa si gwa the woman na the only sister ya nwere this and that. Okwekwe na-akụrụ ya enwe ihe mere o ji biri one room at a young age ama ya jụbekwana ya chọkwana ya ma otu ya ga-esi ajụ ya si mma ya kwana mpa ya kwana okwe ha akụrụ ya anything na otu aka ya na this lady shi nọ isi n'aka ya gaa mụọ ọrụ otu esi eme isi mụtakwana ya ya lọta ya were na practice o were ihe mee isi o mekwere ya nwa. O ruo otu ụbọchị ya summon no courage jụwa ya sị ya na mma ya kwana ole ya ụdị ịhụnala o kweghị ekwu okwu ya jụọ sị mpa ya kwana o kweghị ekwu okwu. Ọ saa ya okwu ahụ ọ sị ya ga-eweta kombu n'ime ụlọ ya ga-eweta kombu ọ sị ya nọrọ ọdụ ka ya lụzo isi ya na o mee n'ushi kọkwara na ya jụọ ya saa ya ajụjụ ahụ ọ jụga ya buru oche nọrọ ọdụ bido lụzuo ya isi nke ọ nọ na-eluzi isi bido kọwara ya before ya akọwa akụkọ ahụ ya notisiri na anya mmiri wụga ya n'anya. Ọgwụwa the reason eji mere ya ebere because ụwa makọrọ ya na ya bụ na nne ya nwụọ na nna ya nwụọ na nwanne papa ya kpara ya agwa ọjọọ ya gba ọsọ ndụ gbaga n'aka somebody one woman na-eshi nri the woman na-akpọrọzi ya kpọ eji ụmụ nwoke na-anara ego na ọkwa na one man ọ kpọrọ ya kpọ ya begide the man achọrọ ego na ọ wụzi ego a the man chọrọ ya di na kwa ya ka eji shizi n'ụlọ the woman gbalaga werezi ego ahụ chọwazi ebe ya ga-amụ ọrụ ọgụdị na-ehi na shop before you meet this woman anabata ya gwazie na ngala na ugbu a na-ya bi na ọ nwanne ya na-anụghị ọrụ ya na ya bịa ngala bịa n'ọnwa shi nga bịawa ọrụ na ya nwa alụọla di ya ga-egide nweli nwa gbobịa n'okpuru imi di ya na ọda woman nwekwa ebe ugbo ya. So ya gwara the woman na ihe this lady nwekwara the same problem ya na ya abụọ. So ngwana ya abụọ birizie di ya ma ọ wete oshiri bata ebe ugbu a na ebe ya na-ebe the lady na-ebe ya na-ebe the lady na-ebe ya na-ebe the lady na-ebe na nwa mba nọ mza na ewere nwa agbọbịa mere nne were mere nwanne were mere ihe niile ka ya ọ mụtachara ya nwa mụtacha ha na plan otu a ga-esi chekwa ego ọnụ chọọ shop
na ịga dị ya zụwa ihe small na-arụzi agbata eke na ọ na-elu ihe na ugbe ka anọ. This lady wụkwa na asthmatic, ọ gaa somewhere o jighị ihele ya enwe attack mmụọ dị ya. Mgbe oji bịara atetara fon ya wụ na fon ya bụ koodu, a na-eche na kele onye akpọnụ ka agwa ya sị ya bịa ebe rote bịa buruzie onye kpọziri na awụrụ ya nwa ihe nye dị news ya efere gawa rute dị ya ọwụ hụbere ihe o jighị ihela ya eluzo breath ya nọrọ nga nwụọ. Ya ebe kpọọ madam ha etinye ma ọda apprentice ndị ha na-ahapụ ama ọrụ onye ọbụla na-ebe ya sị ya manụ hụ ụlọ ebe onye ebe ọwụ na lekwe ọ ya nwa pikiri n'ivu n'otu ugbo na ama ya onwe nụkwa ngụ ma mahụ ebe echi na ya abụọ mmadụ abụọ gbara ọsọ ndụ jam ọnwa ha na ya amaghị onye bụ ya makwa ebe ebu ya aka. Madam ya agwawa esi na enwere eshi o kwutere okwu na otu ashi mmanụ shi na-eme na ya nwere ike ya agaghị survive na ọwụ na enwe ihe mere so madam ya ga-elie ya na cemetery na enwe ihe mere si madam ya abọdakwala ya ga ya ata ya na cemetery na ya mere ya bere lie ya. Madam ya na-agwa na ọ na-ekwuchi okwu ka onye na-enweghị future na ọ na-ekwuchi okwu ka onye na-enweghị ọganihu na-ehụtaghị onwe ya na ya wụ a member of this world. Banwara ya that day bagidere ọda gị esi mega isheta ọnọ na-ele n'ihi na dịtin ọjọọ sọ pecha datin n'ọnụ bifo kwuwezie datin ha lọta ya gwawa esi ihe okwuge kwa adịkwa mma na ọ na-ekwu ya obi na-amapụ ya gwawa esi obi amapụla na ya ama ihe ya ahụ ka ya makwa na onwe ya. Ọwa esi obi amapụla na ya ma onwe na ihe ọcha ihe onye ọbụla chetara mgbe ahụrụ ozu ya ka ọ gbọtọ helpless. Madam ya grant ya wish gaa na police station ga-eme eke ntịrị gwa polisi ihe niile kọrọ polisi everything. Polisi so ngwa na ọ bụ na ọ wụta ochie desi agaghị abụrụ elie ya emechi investigation around hụ na the woman enwe problem ọ shop nwaanyị nwere nwa nka ọ asthma attack. Polisi sara ga adọnịrị ya na mọchụarị dọkwara na onye nwatakịrị so onwe ahụ nna si nweta ga-eshi verify ya si yes na enwere nwanne ya okpọrọ bịa somebody mmanya okpọrọ bịa ebe a onye ahụ confirm ọkwa na nne ya anụghị nna ya anụghị. Polisi asị oke na ihe mere n'ụwụ na ụtọ ọbụla ochie dịrị na enwerere obodo mmadụ ochie si tige ya na mọchụarị ga-ajụọ ese ka ndị obodo mara azụgodo na nne na nna ya nwụrụ na enwere obodo ochie ka agwa ha datị na ọnwụọ. The first person enwetara akọntaktịrị the person enwe ihe gbasara ya na ọwụhụ nwa nwe otu ya shiri leti na mpa ya nwụọ na mma ya nwụọ na enwe ebe ọ nọ n'ọma na ọ bụrụ na ọ nwụọ na sị ha achọ alata ịga ya ebe ahụ ya ga-ebuli ibu nọ na ya ihe wụ somebody related to this lady. Police asị okay in that case so na ga-emeli ihe na ha cemetery si ga-akwọ ụgwọ ga-elie ya ebe ahụ na oteshi brudis ga-elie ya na cemetery n'Ikorodu Lagos. Na nwanyị mba nọ mza naanị ya nọrọ na that room ahụrụ that girl presence ya na-adị ya ka ọmụbe bido na-enye ya nsogbu ya gwatọ madam ya sị mgbe ya pụta na ọ wote madam ya si chọtara ya ebe ọzọ ya ga ebe ahụ ga nọrọ ya nọ ebe a mechaa free bido na-arụ ka ya na ya nọ nga ahụ otu nwoke abịara ede si na ọ laikiri ya ya wee eji mkpekpụrụ eji madam ya elecha ya sị ọ dịkwa mma but ya elene ya by then ya na ha erule 23 years. Madam ya arụọkwarala n'onwe still ya na-agakwa ele madam ya ma mgbe ọ mụrụ nwa ma gịnị ya wereze madam ya mere nne mere ihe niile. So mgbe this man bịara ede bịa na egbu ya shishi na ọ laikiri na ọ chọrọ ile ya gwa madam ya sị elekwe madam ya elecha esi ya na nsogbu anọ na the man dịka ọ dị oke na ya letakwu ya jụọ esi ya na ya bụ agala ụlọ ọgwụ na ya protektikwa onwe ya na agakwa ụlọ ọgwụ mara onye bụ ka ọ bụ ya si yes na the man ji aka ekwutedo ihe dị otu ahụ. So okpere ego ụlọ ọgwụ ha ga-elecha onwe ya na ha dị oke ya dịga and ya onwe that time the only 20 ya na-aga 23 years then nke nwoke kwenụ dị 32 ọ ya ka ya na ya bụ ome before ya mara ọ bịa lụọ ya mụọ nwa ke mbụ obido kọwa ya ọkọkọ na ọ ga-akọgide dotie anya ọkọchọ na-agwa ya dat na ya enweghị onye ya nwere na enweghị onye ọbụla ya nwere na otu ugbo ya nọ ya egbuo ya jọsị ga-elie ya n'ifu na enweghị onye ụmụnna ya ga-abịa ya bịa ọwọ nkọlị ya dade kpogo ya akwana Ikeja na ọwụ onye ga-abịa ịnata ozi ya na ọnkọlị ya ga-alaiki ịgba ya ọkụ ga-alaiki idoge n'ala ya west wala ya so dị afọ na ya egbuo ya ji aka ya lie ya tega ịbụ ya hụrụ
ya bewe because ọ chọpụtara na ya wụghị onye na-aga akọrọ ihe na marriage ya. Some of ihe ọ na-eme ya naghị agwado madam ya n'ihi na ya gwa madam ya na di ga take the matter up, mana ya naghị ekwu just to protect her marriage, believing that ọ ka dị mma. Ruo otu echi akọga ya pass out faintie ebe eteteziri na ọ n'ụlọ ọgwụ enweta echi be n'ụlọ ọgwụ ya ma anya abụọ ekpuchicha. Nwa ya nwaanyị kwanụ ya mụrụ ya, nwatakịrị na-ebe obebe onye kpu ya na ọ madam ya na enweghị ebe ahụrụ di ya. Ọzọ nọọsụ gwara that na one man putere here wee si na ya enwere accident na this and that, na the man so na-abịa make a deposit and ihe niile na ọsọ di ya jụwa nọọsụ asọ ihe ọ gwara ya sị na ihe ọ gwara ya sị oke ya kpọọ nne di ya kọrọ ihe niile ya na-agabiga. Nne di ya gwa wee sị na enwe mgbe ya chọrọ ka alụọ ya na-ala ekecha ka alụọ nwata na-enwechaghị ntọala, nwata na-enweghị ebe ụmụnna ya chọghọ ka enwebụ ya hanyere ka nwa ya lụọ dịka mmadụ nwere ụdịka background o nwere. Ọ bụ ihe ọjọọ na nwatakịrị na nwa ọbụla nne na nna ya hapụrụ at that age na nwa ahụ a na-ahụta ya na o bu bad luck na in fact ya the reason nne na nna ya jiri jụ ya n'elu ụwa na ya naghị like ụdịka background ahụ. Ya bịakwa ya nwa ya kọga na nwa ya wụghị onye ara ma ọ na-enwe ihe o mere na nwa ya agaghị akọ ya ihe. Ya regretcha ya kpọọ nwanne di ya ka etoro di ya gwa ya ka ahụ si ya ga-atọ to him, gbanyụọ ifonu na ntị, ekwuchabeghị gbanyụọ ifonu na ntị. Ya sị nụkwa na ole dịka mkpụrụ masị ihe ka ọ bụrụ na nwa woman na-eji ahụ nụkwa di ya the woman mgbe niile ọ nọ n'ọra bet mmadụ batawa ya emechi anya mana ọ na-amụ anya, ọ na-alaiki ime oke ekele onye batawa ya emechi anya, ọ na-adị dọkịta ma nọọsụ ka ọ na-ahụ ya emeghe anya. So the woman nọgacha ihe niile ya na di ya ekwuke. The woman nọ nga mgbe eme ya kpọrọ nne di ya nụkwana ihe ha sara ya, nụkwana mgbe ya kpọrọ nwanne di ya, nụkwana ihe mere nọ. The woman gbapakwa emechakọla ọjụọ ya sị na ọ dị ka nweghị hard time na marriage ya kọwara the woman ihe agabiga na ọ dị etiri n'ọnọdụ n'ugba na ọ wụta ka o si akọ ya ọkụkọ gwawazie the woman ntọala na ya. Nne ya nwụchara nwụọ ya dị 2 years mgbe parents ya nwụrụ. Ọnkụl ya na-akpa ya bụ ọjọọ na efil na ya alụọla di enwere home ya mahụ na ihe ya baziri na ọ wee bịa ga-egbu ya egbu ya bewa. The woman agwasị ebewala na ya ebezinakwa. So mgbe di ya bịara na-agwaga ya dat na ya gwaga di ya na hospital bed na ya alụchana na ya nwetacha onwe ya ga-eshi ebe alawa na ọchọ ikpege nwa ya na ya kpege na ọ chọkwa na ịkpọrọ na ọ kpọrọ ya nwetacha onwe ya bịafọ nwa ya. Di ya gwawa esa akụkọ na ele ebe ọ na-ala ọ na-ahụ ụla na one room na ọ na-ahapịa na ọ ga-ahapịa for a better person na ya ga-abịakwa na that one room ahụ gbuo ya egbuo sef gbuchi ụzọ nwe ya ga-ama na ya egbu na ya emechikwa ọnụ ya ngalugbo nweta onwe ka ebula ya n'ụlọ. Ị na-ele di ya na-agwa esa ịhụnanya niile o promisiri ya na mgbe nọ na-asị ya wee nọ ya agaghị agba nkịtị ka egbuo ya. Ọ bụrụ na enwe onye ya nwere na ya agaghị anwụ n'aka ya ka nkịta na ya na-agwa ya na ya alụchana ya ga-esi n'ụlọ ọgwụ na gawa chọrọ ụzọ ya gawa ebe ahụ na ya sịkwa ka ya gwakwa ya gwa and ihe eji na-ekwu datin bụ ya mana ọ gaghị akọ ya gbam na hospital na ihe ya ekwu ga wụrụ n'ụlọ ka a na-ekwu gị na ọ ga-erite ọnụ ha etu unconscious state. Ya nụrụ nga ọ gwụcha datin pụwa the woman emepe anya nụrụ nga mere fon kpọwa somebody amaghị onye ọ bụ si na onye ahụ bịa ya bịa onye ahụ abịa erute ka ebe mgbede the person abịa ya ebido kọwara the person wetụdata olu ala na-akọrọ the person ọ na-akọ the person na-emekwa olekiri ya ọkọ the person na-emekwa olekiri ya kọgide da agaghị ebilitezi bịakwute wezi ya si ya sọrị ya si ya nwaanyị adanne ya gwachana ya ihe mere na ya dị sọrị na ọkwa na onye ebe ekwucha ọgwa wee sị that na ọ dị serious ihe ọ na-ekwu that ya recover ya ga-eshi ebe ala ya sị na nwere n'ebe ọ ga-agawa from here ya gwasị nwe ebe ya nwere na kemgbe ụwa ya move on ya na-ahụ onwe na street na lonely street ya ebe a ya ga-achọtakwa the next place ya ga-aga. The guy agwa sị na ọ bụrụ na ọ dịghị kọrọ gị destin bịa na-ekwu ihe ndị a niile okwu ebe if you go back to that man ị gaghị last na ọ ga-anwụ na ihe mere na a na-emechi ihe ụwa emechi ya dị mma na madam ya ọ kọrọ nwanne ya nwaanyị na ọwa onye zụrụ ya with di ya na with their help na a ga-edissolve nwu marriage a na ọbụ marriage awụghị force na ọbụ na ọ pụta na ya ga-establish ya well ya ele ya otu obi si ya ka ụwa nọda dọọ na-abịa iri ndụ ya iri ugbo ya ihe ụmụ nwoke mere n'ụwa. Otu obi si ya na ya gwara wee na ọ ghọta ga-emetọta ya hụ nke dị mma na mmadụ awụghị otu ya so oke ya nọrọ ga mere fon kpoo madam ya ka o resilekwa ihe ebe ya nọ gwawazie madam ya ihe ya na-ahụ na marriage ya dị woman awụrụ bịawa di ya na ọ bụrụ na ọ wụghị ofu ihe ya were aka ntị mgbala gị ya ọnụ na pilo nke ahụ ọnụ. So na ọ nwere mmadụ dịka ya a riff raff from nowhere abịa na-akparị ya na-eme like this na-achọ ịkọgbu ya ka ọ nwụọ
na o chefuru na enyi ya nwaanyị jọsụrụ ọchọkwụ ihe nwa just ka ụdịrị mmadụ ha abụọ ka ihe ha ji chi share the same fate. Onye hụrụ problem ọ na o mee ya accept ka ihe ha ji na-eme accept ọnwụ like that. The woman na-aba bewe wes na that guy alụcha na in fact emere funeral ga-akpọ di ya na phone befe mara agbakọ so ngwa bịa nara ihe ọ kwụrụ nye na hospital. The woman eme police involve, police abịa jụesele ihe ya gwa police na ha emekwala ya arrest na he replace ya ime arrest with ịbịa nara ihe ọ kwụrụ n'isi ya na ya na alụgasị ya ka police mere threat nọ ya kpọrọ nye days ya kpọrọ ụmụnne ha bịa nara ha uncle ya ihe ha kwụrụ n'isi na ụta ka police si nye ya miles away na ya bịa ketekwele ya no ketekwele where that na ihe mere na ha ga-aka court ka ọ ga claim nwa ya na ha ga-eji report ihe ahụrụ na back ya up na court ya bịa kpọrọ nwa ya nga ka die no si ya kpọrọkwa nwa ya na ya kpọrọkwa na ya nwa ya ga-emili na ya kpọrọ na mgbe ọbụla ya chọrọ ịbịa hụ nwa ya bịa hụ nwa ya asị ya ben no problem na ọ weta echichi na marriage ahụ pụta ke no ntara adanne ya ni abụọ nọgoro na hospital bidoro uwe nso bide na ọ weta ya eshiri mee ha lụọ today nga na ugboene ha nọ na m lezie ihe mega na ugbu ashigazi ugboene na die na ugboene ya ni abụọ nwere ego obubatara n'ụlọ about 15 million naira ya mahụ ya dị ha wee ọ ya nwakpọwara egwe na ihe a na-ebe a n'ọwa ego na ya dị very very careful Monday ka agagakwa ya na bank ọ na-abalị ahụ ka ndị young boys bịara bagute tụtụrụ dị egbuge ya efetie very close to death ka ndị ahụ gbucha che na ọnwụọ na ya nọrọ nga because ndị mụlụ ebe ya gbakpuru ya gbashi n'ebe ahụ agbashi di ya elu na palọ ha egbu ndị ọbụ n'ebe a ka ego anọ ha akọcha ihe ahụ ụjọ ekwe ya nọrọ ebe ahụ na-amarụrụrụ na-ewepụta fon ya ka ya mee kọl ya mahụ ya ga-akpọ ya kpọọ madam ya sọ gịnị ya gwa madam ya sị na ndị oshi nọ ugbu a na ha akọ ka di ya ihe madam ya sị na by this time no ya tie n'ugwu nebe ọsọ n'ụdị ya sị ya mahụ ya eti ugbo na ya ma ha akọchaghị ama ụzọ bịa kwụwakwa ike madam ya sị ngwa ka ya kpọọ polisi nye ha adres anyị ya nọ na-eme ndị ahụ akọga di ya akọga thinking that ọnwụọ na ha abụọ so mgbe ya na-anụzi mkpọtụ ha ya ele anya time ewetawala aka ebe 5 AM eji nwayọ gbahụ ụzọ pụta mpụta ya na-apụtala ekwezi di ya ka ọ sụrụ ụbara na-agba ya n'isi ya were aka para n'isi ebe ahụ akụpụrụ ya anya ya zachaa ha akwụọ ya otu onye na-ekpuchi ya kwụọ ya ma ihe akọrọ ya ma gị na-eji akọrọ ya ka ọ nwụọ yere ele ya bịa ka ya meta ya ka onye ya sayensị ya bịa ketekwele ya elewe ụjọ ekwe ya ọta ihe o mere ba inye sayensị ya nọrọ nga mgbagha ụzọ kpọọ ndị nebọs ha bịa biko bịa bugere di ya ụlọ lekwe ihe mere the only neighbor nọ the other one eme traffic egwuregwu ụzọ gbatasọ gị itige di na moto buga ya ụlọ ọgwụ etiriticha di enwetacha n'onwe lọta stil ọtọpụbere ya ọnụ o mechaa gwa ya datina na ọwa ego ahụ nọ na ya ebubatara na ndị abatara na ya mmụọ something na gwa ya na ọ ya makpọrọ ndị ahụ ka sị na ndị oshi gburu ya ndị oshi bịara mgbe n'ihi na ọ naanị ya na ya bụ mana ego na ebe na ha ebiela ebe a ya eze nwebụ onye batara ya onwebụ onye oshi chọrọ ịbịa ya na enwe ndị oshi ọbụla enwebụ onye oshi chọrọ ịbịa ya na ndị oshi abịa na street a before na ha ga-ebịa wụrụ this night e butere ego a big ji nwunye na to on Monday ya ga-etinye ego na bank na ọgịnị mere ndị ahụ ji gbuchakwa na ya ilu ha eburu hụ ego ahụ na ọ dị ya that means ọ ghara ndị ga-abịa igbu ego nweke buru the money na who are you na-ajụ esi ya wudo onye ya fact ya regret ga ihe ejiri hụ ndị efi na ebutere ọkwa na oshi ụgba ya bee akwa mgbawa obi beke umeji gboo nwanne ya nwaanyị ka ya na ya bụ ọrịa nwanne ya nwaanyị sị na ọ kọkwara ya datin na ditin na ọ dịkwa fie ọtọga ya ụjọ na ya ghọtaka na ote ndị ahụ chịkọcha ihe ọ pụtara wụ na ọ pụtara ebe ịhụ nwanne ya na ọ nwụọ na ọwụ na nwanne ya nwụrụ eburigata ya n'ala na enwe onye ga-ama na ebubatara 15 million before nwanne ya nwụọ na-enwe otu ihe ahụ sampụcha ihe ahụ eweghị iwe ya gbapụ oso gawa na police station ga mee ke ntịrị gba ndị polisi ihe mere na kọrọ ndị polisi si elekwelekwele polisi jụọ ya sị nwe onye ya suspect ya sị yes no ex husband ya sị elebe obi ya ekwuo ya enye ego drọp ego dị ya ha gwakwara ihe na adịarị mma agaghị ime ya arrest or something polisi na ha ga-arụ ọrụ ha agaghị eme ex husband ya nọntara arrest weta na police station bide tọchọ gwa ya na nwunye dị man si na ọ hụrụ kọd onye ahụ gbugede ilu tụgidesha ụmụ kuko some stories at a point ha break ya
enyi nwoke ex-husband ekwetezie yes na ọ ya na the girl hapụrụ ya na ọ hapụrụ ya na single mistake ya mere ọ bịa just discuss somebody epikiri from nowhere somebody ya bịara ya batara na ndụ ya mgbe na-enwe onye ọgwụ mgbe this and that ya alụzie ya ọhụzie onye ji ego biha ya chafezie ebe ahụ na ọdị na nwaanyị ọ na-esezi okwu ha jụọ ese le ndị gara ije ahụ le boys ndị otiri gara ije ahụ ya erilizie their names ndị polisi agakwa na ga n'ụlọ ha ga-eme ha arrest kpọtachukwu ha na station the polisi ya na di ya nozie omega obugere n'ihu ihe ọ na-eme ihe ekele osia money na-emezi avoid ka ya wuo igwu ọ nọrọ nga ana mgbe polisi kpọziri ya si ya na madam please come to the station come and identify these criminals ya really ya sị ya nọrọ nga gwa di ya si ya bịa ka ha gaa police station na ọya nwa ka a kpọrọ ihe na ọya nwa ga-aka recognize to some faces na ya nwa gbara ọsọ gbabaga na bedroom mgbachie ebe ahụ di ya jụọ police station gịnị kwana gị mee gịnị na ya gwa ya sị ya ga-aga report ọ na police station na criminals bịara ka ọ dị ihe polisi ajụwa ese nwe onye ya suspect ga ya si yes na ọwụ ex-husband ya na-enweghị ọ naghị emeli na ọwụ ya wụ the first suspect ya nwere na-enweghị any other enemy ya nwere anywhere na awụghị ya gwakwana polisi encounter ya na di ya ya drop details ma adres ma gịnị polisi asị ya lawa na ya ha ga-eme investigation na ya ka polisi kpọrọ ugbu a na ya bịa na station bịa identify ya the criminals lee ma wụ ihu ndị a bụ ndị bịara iche ha na ya bịa na ọya nwa ka akpọrọ ihe one way or the other ọ ga-ahụ ihu di ya lewe ya hụ confusion n'ihu ya hụ surprise ya gwa esi ya bịa ka ha gawa na emechaa ka egwu dị remaining one fọrọ afọ ya nwere lot ya nwere ikwu ya na di ya nọrọ nga wụrụ gawa station rute di ya ahụ azụ na yes na ọnụ ha nọ ya wụ na ọ ex-husband ya nyere ha di ha nye ha ego o nyere ha 200,000 ha dị 2 bicha na ha egbuli egbu na ha kọọ ya ọ dị ndụ onye nwụrụ anwụ ka mma na ọnwụkwa fine na ọwụ instruction the man nyere ha wale ndị criminals na ọ gwara ha na ha gbuo ya mana ha nwa decide ịhapụ ya ndụ na ha gburu ya hụ na ọ dịla daa na hapụ ya ha chọghị igbu egbu mana mgbe o nyere ha ego ọsọ ha gbuo ya egbu the ex-husband ya si enwe mgbe ya si egbuo ya egbu na ha si akọta ya obere ihe ha nụzi nga na-agbazi onwe ha achịcha ekele polisi gbuo ikpere na steshọn chili aka edo na efere chineke efekuru ya aka di ya anụrụ ngasị ya bata na moto ya gwa si na from this moment na ihe setụlọle na ọ hapụ ya ka e buru feti ya na ọwụ nne na nna ya mụrụ ya hapụ ya n'ike wụsawe na ọha nwawo ndị ya na-eblem na ọwụ ọnwụ nara na nne na nna ya ka ya na-eblem na ọwụ na trọst ya ọ ga-eche na ọ ya nwa kpọtara ndị bịara igbu ya because of 15 million na enweghị ya na ya abụọ na-eme na enwetabe home na ya chọta home na ya gadị relaxed di ya na-arịọ ya gwa ya sị ya gaghị anọkwa na ọ tọchọọla too much na ọ tọchọọla ya bụrụ na ebe a dị ka stranger na ọ dị afraid of her ya kpọkwu nwanne ya nwaanyị ka echi n'aka ya mata ya ka o nwede onye tụmkpụrụ onye trọstụrụ ya enweghị ofu mkpụrụ onye trọstụrụ ya na ọ na-ahụta ya na ya dị capable of that allegation that accusation na ọ na-ahụta ya na ya nwere ike ịkpọ ndị ga-abịa igwe onwede otu o si dress onwede otu o si legharị anya were ihe niile sị na onye nwa kpọtara ndị bịara igwe na ọ dị easy ime accuse like that na ya na-alụgazi ka ya nọrọzi without alụmdi ya chọzi ya kpọghara ha nwa ya nwaanyị nụtara ọrịọgidere na-arịọ ya si ya biko na ya gbaghara na ya biko na ọhịa eji gbawa m ugbo nwaanyị mba na ike ụwa na ọgwụle na ya chọrọ ịpụta na unu medere ya advice na ike ụwa na edere ya marriage na edere ya ịnọ lonely all her life na ebe ya nwere nwa nwaanyị gaghị agbọ nke ya na ya na-alụgachi na di ya na ha arịọ be nwanne ya nwaanyị ahụ na-akpọ arịọ ya mana obi ekweghị ya hụ ka hụ rizin eji agachi bak na ya gwara ebe a nara ihe ọ kpọrọ n'isi ya na ya amaghị otu o si ya miti ha madam ya wụwa sị ya bịa ndị otu o si kpee bịa na di ya kpọrọ ya na ya bịagodo na ya mana ọwụ bịakwa bịa twist wee ihe otu nwe ka ya gachi na ọ naghị akọ ya ihe na ọ wee very lovely husband but that accusation gburu ya for 2 weeks ahụ ihe a mere ihe a niile ọ dị hotel na ụtọ iwuli ya dịrị ya ka prison na ọ raghị ya ahụ ịgachi ebe ahụ maka na ọ dị worst ndị dịka ekọga ihe ma ex-husband na-enwe eke rutere n'ahụ karakele o mere onye ahụ n'anya ebe efiri ya alakwu na Chineke mgbe niile ka ya na-eji egbu ikpere ekele Chineke ọ bịa gwa ya na ya nwa kpọrọ ndị bịara bịa egbu na ọ bụrụ na ya agaghị ji aka eme ke ntịrị na o nwere ike banye na ọ tọpụtarala ihe eji because for 2 weeks ọ tụpụgara ihe ọnụ ya bụ shebe abịa shebe gala side a o were another room lakpuo ebe a na-agbachi ụzọ ọ naghị erizi ihe ya shiri no ọ dịrị ya too much ọ dị ya traumatic nwanne m ebe aka okwu na ugwu ekwulekwucha m sị ya nna m ya sị ya go back to your husband gbaghara nwa ọ bụrụ na ọha ọṅụ n'anya ị gaghị anọ n'ụlọ ya
once mmụọ ya gwara ya nọ ihe mere, once mmụọ ya ọ na-atụ ụjọ nọ ihe mere, ị gaghị anọ n'ụlọ ya mana ị ka nọ na the house. Ọkọnwe ihe nwe otu o shiri react, ọ naanị na o mewere ga avoid for some time because enwe ihe mmụọ ya na-agbagharị. Ebe na ọkọnwe ihe nwe otu o shiri tụpụrụ ihe ya eji, enweghị otu o shiri like accusation ahụ ọ bụ ya ebido mewe ha avoid. Ọ ya mara ahụ ile anya gị na ya ya from ụlọ ọgwụ before ị mara obere ihe ọ na-alụ. So nwe otu o shi ọ mara uhe ala ọ ya ha to the extent ịmara uhe ala mara ihe nwere ike ime na ihe na-enweghị ike ime. Few weeks, few months, a year adịghị enough self ịmara mmadụ. Mana ihe faith bụkọrọ gị na ya bụ ọnọdụ ji bụkọ unu ihe a na-anawu temptation ka ọ hapụ iwu na enwere ihe na-enye gị nsogbu na-achọ ka ị dị happy. Ya tụpụta ha na ka this man bụ aka this man ebe ọzọ ị ga-ata gị gaa like ya ka ese ịchọzi ihe ịlụ di before ị na-ekwu ihe ugbo once egbusara marriage unu bụ another man ka bịakwa gbe shịrị ị ga-enyekwa ya opportunity ka try convince ị ga-aga onye nke a wụdị with ihe na ugbo na-emere nọ trust adịla. Trust a na-anọgide vụrụ ebido trust wa even di na nwunye ndị karịa enweta ị ga-anọgide because enwetara gị ibido trust onye no n'ime marriage a na-anọ n'ime ebe ahụ chekie gbee ya build with trust before ya megị na asị na trust onye marriage gị na that man erube that level. Ọ ka dị ihe mere na o mere gbabaga ya ụjọ n'ime. Ọ sị na ndị ochie abịa na street ya before ihe a coincidence. Ndị ochie abịa na street ya before ụfọdụkwa ịbịa ha agazi bịazie that night ego ahụ batara all coincidence. Gị bịa gbakwuo n'ime ụlọ gbachi ụzọ ebe ahụ ego ahụ nọ ndị ahụ egbujuru efile na ya nwụọ na pụwa gị pụtazie na ihe pụtara na ọ bụ ile ka ọmụrụ ihe awụjọ enwe ha na-akpọ coincidence. Ụjọ gbabara dị mmadụ n'ime, ụjọ gbabara dị m n'ime. 65% of people ga-eche like this. Ha ga-adị afraid of you. Some may not even accuse you mana n'ime obi ha ha bịa dịwazi afraid of you. Ha bịa checkmate wazi makpo na phone na-ele mana ọ bịara kwuo otu o shitere ya n'obi. Ọ wee very liberal person. Ị gaghị egbu mmadụ for ihe echiche obi ya gwara ya all coincidence. Hapụwawa otu ugbo chọpụtara nke wee eziokwu mara na aka dị ọcha gbaghara ya biko. Onye m gwara ya ụmụnne m ya sị nwa mba nọ ya ekpughe gị n'akwa ya ebe ya sị na n'ọra gị ya ahụ na ifu na onye ka ahụ na ka dio ex-husband ya love dị onye ka awụ nnọọ ụmụ ihe ka asịkwa na abụwara ka bịa nwee ụlọ n'ọwa onye ka ewe onye ahụrụ n'anya from ala obi ya ya na worship dị ka chi onwe mind mee ya accuse there's turn on ya to in fact na ka ya ka o mere ka ọ gwara ihe ọ gwara na ọ ka ya afụ na ke ihe onye ga-egbu gị ilu na onwe ihe ka ahụ nwere n'oke dị enugbo accusation na oke fụ ya karịa afụ. Ndị ọwesi ahapụga go back to your hope. Ọ nabatara nga gị na nwa nwaanyị na ọwụ nwoke niile ga-eme ya onwebekwa na agwa ọjọọ kpara ọhụrụ m n'anya just that ọwụ ụjọ gbapụrụ ya n'ime enweghị ụjọ na ga-eme mmadụ isi mmadụ kwugharịa onye chọọ ansa nweta chọọ gbarịa ihe agba kpụrụkpụrụ isi enweghị ọ ghọtara anything can anything enwere ike iwere everything bụ ihe niile. So nne m laghachiwa biko. Onye m gwara ya sị na mgbota gwara ya ụmụnne na ọnụ mọga na-eme ni advice na ọkwa red flag na ya gbawakwa na at this point enwewe ihe ama enwewe ihe isi eweta ya na go and stay alone gaa n'ọrụ ọnwa n'ọnụ gwata onye togodo ya advice na ya mawo what to do enwezi ihe ama ya na-eme ma ụjọ dị ya na di ya mgbe niile ka o ji arịọ esi ya biko na ya gbaghara ya na m jụ unu enweghị unu ga-agwa ka e were mejuru enwe nnọọ ihe unu ga-agwa nwanne anyị nwaanyị this lady atala ahụ she has come a long way. Life has really dealt with her. Enwe nnọọ ihe unu ga-agwa enwe nnọọ ihe unu ga-atụkwasị ya ọnụ si ya biko gashi ike no problem n'ọsọkwara ya dị ya nọrọ nwa na enwe ihe urube nke isi na mmadụ na ọ marriage ka ọ nọ n'ime ya ọ nweghị enyi ke na that man ka ọ marriage ka ọ nọ n'ime ya and o nwere ike ọrụ n'ime ka akọ ga ugbo na o nwere ike ọrụ n'ime ka ajụrụ m ya si edile ime ya sị nwa mba na m hapụ go to that one is either na ya na di ya chọbeghị ịmụ nwa ọ ọrụ n'ime already biko enwe nnọọ ihe unu ga-agwa ya ọnụ gwa ya ọ ngọ ha na m n'ọnụ udo dịrị unu.